IKOROTV Network. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma, ekenekwe m onye ikwu wee kene onye nta. Wee na-asị nke onye chiri ya zelo. Ebe ọ bụla ị nọ wee bụrụ onye Igbo, asị m ka ife dịka Igbo akwakwana gị maka na Igbo amaka. Afọ m bụ Nnemeka Ilelu na Chi, mana ejikwere iwe akụwe malụ m. N'ụbọchị tata, ọ bụ na izizi ị na-esonye anyị, ma ọ bụ na izizi ị na-enweta anyị, kabarị ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, Facebook, Instagram, Twitter, anyị nọkwazị na TikTok. Kabarị ka ị na-esonye anyị, IKOROTV Network. Ife ọbụla gbasara ndị Igbo, omenala Igbo, ọdịnala Igbo bụ na IKOROTV Network ka ị ga-enweta ya. Ekenekwe m unu. O nwere isiokwu dị oke mkpa anyị chọrọ ka anyị nebanye anya n'ụbọchị tata, bụrụ maka ịkwụ ụgwọ isi nwaanyị dị ime. Ọ bụ ihe kwesịrị ekwesị ịkwụ ụgwọ isi nwaanyị dị ime, nakwa ife ịkwụ ụgwọ isi nwaanyị ife bụ nkọwa ya. Maka na oge ụtụtụ ụfọdụ ndị na-asị na o kwesịghị ekwesị ka a na-akwụ ụgwọ isi nwaanyị were nụta nwaanyị, na ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Ife ndị a niile ka anyị chọrọ ka anyị tinye ike n'ọrụ n'ụbọchị tata, maka na ndị bọsị nọ akọwaluo egeluo. O nwere odogwu anyị nọ n'ụbọchị tata bụ onye ozizi. Ya asịkwa m nke unu wakpọrọ m n'ilu ọrụ, udo dịkwa. Onye ozizi, anyị na-ekene gị rie nne. Anyị na-anabata gị na ngalaba anyị n'ụbọchị tata bụ IKOROTV Network. Anyị chọrọ ka ị kọwara anyị, ịma na oge ụfọdụ ndị na-asị na ife a na-akpọ ịkwụ ụgwọ isi nwaanyị na ọ dị mkpa ka ewupụ ya, na ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Anyị chọrọ ka ị kọwakena anyị, maka na ndị Igbo si na-akọwala egeluo, gịnị bụ ịkwụ ụgwọ isi nwaanyị, nakwa kedu ife ọ na-akọwa. Ịmago na ịnụ nwaanyị na anụmanụ nwaanyị, ụfọdụ si na ọ na-enigwe ka emeli ya, mana mmadụ yiwere ya. Maka na ka esi eme ya na mmadụ ka esi eme ya na mmụọ. Mmadụ yiwere ya, mmụọ wee kwenye aka ya. O wee bụrụ ya bụ na ihe mmadụ gbakọtara ọnụ wee nwee nkwekọrịta na nsogbu dị otu a, nsogbu onye ga-enwe nwa, nsogbu onye ga-eme nke a, ka a ga-esi gbuo ya. Wee sị oke na a ga-enwe ihe a na-akpọ ịnụ nwaanyị. Ịnụ nwaanyị a bụ na mmadụ na-abụfụrụ onwe fa n'anya. O nwere mgbe ị ga-eje dute nwaanyị gị na nwa mmadụ ebiri na ndị be ha amaghọ. Maka na ọ bụrụ na ọdachi dafụta, ihe a ga-ebo gị ebubo. O nwegasị na ịtọrọ nwa ha, ịga nga. Mana ọ bụrụ na ị gwalụ nne nke nwaanyị na nna nke nwaanyị ma ndị ụmụnne ya na achọkwara m ka m na nwunye a nọrọ, eme ya ka omenala bụ unu si wee dowe ya, bụ ihe ga-ebute ibu mmanya, ịkpọ ụmụnna, ịkpọ ndị mmadụ bụ ndị osiarị, bụ ndị ga-egosi na ihe dị otu a na-amakwa mgbe ihe dị otu a mere, na anụmanụ dịkwa n'etiti onye a na onye a. Mana ịmago na o nwezi ihe dị na agbara ọfụrụ kịta. Ịkwụ ụgwọ isi nwaanyị, ife akpọkwana ya bụ ịkwụ ngọ. Ịkwụ ngọ ahụ nwere mgbe a sị gị na ọ bụ ego ka ị ga-akwụ. Kama na ịmago na ife na-aga, a na-enwe ife nyiri a ga-eji na-edochi anya ya. Ọ dịzi ka ego bụzi ihe na-anọchizi anya ihe niile, nke ndị oyibo na-akpọ monetary values. Ife ọbụla nwezi monetary values. Inezi anya na ife ọbụla ejizi ego eme ya, o wee bụzie ya bụzi ife mezili, ọ dịzie ka a na-egozi nwaanyị ego. Ndị ahụ na-asị gị ịnụ nwaanyị na ọ kwesịrị ekwesị bụ maka na a na-afụtazi ịnụ nwaanyị maọbụ ịkwụ ụgwọ isi nwaanyị ka a na-ego nwaanyị ego. Nwaanyị bụ nwa ana, nwoke bụ nwa okike. Nwaanyị bụ nwa ana, nwoke bụ nwa okike. Ọ dị ka mmadụ isi na ogolo ana, ada ego a na-ego. Kedu ihe bụ okike? Okike bụ the feminine, masculine energy, anyanwụ na ikuku. Fanwa bụ chi okike. Nwoke bụ nwa anyanwụ. Nwoke dị ka nwa anyanwụ. Nwoke bụ nwa anyanwụ. Nwaanyị bụ nwaanyị. A na-akpọzi ya nwaanyị. Maka na nwoke na nwaanyị bịakọrọ ọnụ ụwa wee buto amụma ọbanye n'ala. Enwe ife a na-akpọ nitrogen fixing bacteria. Ya bụ mkpụrụ ife ọbụla, tubers, roots ma legumes emewe. Anyanwụ na-acha osisi, ewelu ike ya photosynthesis. Were ike ya photosynthesis eweme gịnị? Nwa ọmụmụ. Wote nke dị n'ana site n'akwara ya abịakọ ọnụ, amụ ọmụmụ. Otu akwala si wee dịrị n'ana
akwụkwọ dịrị n'elu na-ewolu nke enu na-ewolu nke ana ka mmadụ nwaanyị ji bụrụ nke dị n'ala nwoke wee bụrụ nke nọ n'elu o wee bụrụ ya bụ gịnị okike na gịnị nwa naanị bịakọrọ ọnụ n'ụdị mmadụ nakwazi n'ụdị anụmanụ ndị ọzọ nwekwelu nyiri ya ya na isi na ịkpọ nwaanyị bụ nkwubi okwu n'ife ọbụbụ nwaanyị nwoke wee bụrụ nwa okike ọ bụrụ na nwoke ahụ si na ya chọkwara ka nwaanyị ka ya na ya bili dịka di na nwaanyị o mee gịnị o jee ekwuo ihe dị na ya ọya abụ na a na-anụ nwaanyị ịma na oge ụfọdụ anyị na-afụ na bụ na nwaanyị dị ime ịkwụ ụgwọ isi nwaanyị dị ime ọ bụ ihe kwesịrị ekwesị kedu ife nwere ike ikwu maka ya nya nwaanyị dị ime abakwuo ụgwọ isi ya nụrụ ya dịka nwaanyị ọ bụ ihe kwesịrị ekwesị ọ bụghị ihe kwesịrị ekwesị ihe ọjọọ abụrụ ihe kwesịrị ekwesị bụ na anaghị anụ mmadụ na-abụ ofu oge ọzọ dị ka ibe ya ị marọ nwa ebu n'afọ ka ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị ọ bụrụ na ijekwa ụgwọ isi nwaanyị dị ime ọ bụkwa nwoke ọ bụrụ alụ na nna nụrụ mma n'ọnwa nwa nwoke akụ eziokwu nwa ọnụkwa ọ bụkwalụ nwa nwoke arụ na-abụ ka ọ bụ ya bụ na ofu okwute ọ dị ka iji ofu okwute tụgbuo nnụnụ na-abụ wee tụgbuo eze nnụnụ na-abụ ahụ ọ bụrụ nne na nwa ka ọ si daa gị na ntị ife ụfọdụ ekwesịghị nkọwa maka na okeke nwaanyị dị ntị njọ jiri inu na-abụ a ya dozie ndị ọha na eze na-ege ya ha tụnezie ya ka ọ bụ ihe ziri ezi ka ọ bụ ihe na-ezighị ezi maka na mụ abụ onye ozizi na nkọwa nke m na nkwenye nke m amaghị m ihe ziri ezi amaghị m ihe na-ezighị ezi mana ọ bụrụ na ị gee ntị ọfụma n'inu a ntụ ị marụzie ka o ziri ezi ka o zighị ezi daalụ mana ya ọnwụ maka na a na-eme ya eme ndị na-emeri ya eme ya ndị kwuru igbusi nwaanyị dị ime nwaanyị mụọ nwa ọ bụrụ nwoke ma ọ bụ mụrụ nwaanyị kedu ife ọghọm dị na ya ọghọm dị na ya bụ ọ bụrụ na nna nwoke nụrụ nwaanyị ga-akpọnwụ nwa ahụ dị ime ya mgbe ahụ wee sị ya nwunye m nụọ ya dịka nwaanyị maka na ọkwụgo igwu isi ya mgbe a dị ime ya ma na otu ahụ sisi chọzikwa ya mana ọ bụrụ na ọ ma mkpọnwụ nwa ahụ si ya nna m onye ahụ jirizie ile ya gwuo eze ya ọnụ maka na obodo na-eme ya na-eme mmehie ya na-alụ ka ọ bụ amasị m n'ọnụ ihe mma bụ na ha na-emegheri aka ha mezie ya na a na-emefe mmezi dị na ya bụ nwaanyị dị ime ọ bụrụ na achọpụta na ọ dị ime si hapụ ọmụọ nwa abịazịakwa ụgwọ isi enwekwara ike ebuo mmanya ọzọ niile mana ọ mụzie nwa si bịa kwa ụgwọ isi mana ife kpatakwala ụfọdụ ji eme ihe isi nwaanyị dị ime bụkwa arụ ọzọ a na-emekwa na ọ bụrụ na amụọ ya bụ nwa ọtụtụ obodo na-abụ nwoke tụọ nwaanyị ime sị na ya ga-anụ ya ọ chọzi ime ihe isi nwaanyị ka o nwee ike nwere nwa asị ya mba na ada eme ihe isi nwaanyị dị ime ọ mụzie ya bụ nwa ọ bịazi ime ihe isi asị na ọma nnụkọtakwa ya na nwa ahụ bụzi ukwu nne ka ọ ga-abụzi ya ndị nke nwaanyị nwee nwa nwoke asị kezize ka ọbara ya ga-esi wee nọrụzie n'ilo ebe ọ bụ na ya chọrọ ịnụ nne ọ ya melụ arụ na-abụọ a na-amezi ka amalụ ka ha nhata nha ka ofu aka ibi ya mana ha na-abụba alụ ya bụ na ọ bụrụ na alụ dị ịbụọ asị ka aghala ofu mana ha na-abụba alụ ha na-abụbụ mmehie ebe ọ bụ na ịchọ ka o si m n'ọnụ ya bụ na ekwesịghị ịkwụ ụgwọ nwaanyị dị ime nwoke makwa n'ihe ekwesịghịkwanụ ka ọbara ya nọrụ n'ilo anyị na-ekene gị rie nne onye ozizi ajụjụ ikpeazụ anyị nwere iji gụ n'ụbọchị taata bụ abịa n'okwu Igbo
a na-ekwu okwu nwanne onye nne ji gịnị ya maọbụ onye ofu nne na ofu nna ji gịnị ya ebe na ezinụlọ ebe nwoke na nwaanyị mụtara ụmụazị a na-akpọ ya nwanne kedu ife kpatara na adị akpọ ya nwanna ebe ọ bụ na ofu nne na ofu nna ji gị na onye ahụ daalụ kedu ka ị ga-esi ọkụkọ bụ ihe mara akwa ya nne ọkwa nwa ọkụkọ bụ ihe mara akwa ya kpụkọ nne bụ onye ma ka ọ bụ ofu nna ji ụmụ ya ka o nwere nna ọzọ nwaanyị mụrụ nwa ma ebe nwa si wee jete ọ bụrụ na amụ anyị ịbụọ amarọ m onye bụ nna nke onye nke ọzọ amakwana m onye bụ nna nke m mana ama m na nwanne m ikekwe na o nwee ka nne si jee na ọ bụghị nwanna m mana nwanne m ka ma amarọ m nwanna m maka amarọ m ka ofu nna mụrụ ya maka na gboo o nwere ife a na-akpọ biko ebe okwu Igbo biko si pụta bụ buru iko m enwere ike n'anya na akwụkwọ be ndị a na fa na-eto ogo mana fa na-ama amamife nwoke eburu mmanya jebe nwoke ahụ si ya biko ka tụọrọ m nwunye m ime ka anyị zeta akụ gị na akụ gị ya breed gị ndị na-akpọ ya agbụrụ ka anyị zeta agbụrụ gị a na-eme ya mgbe gboo amụọ ya ị ka ga-akpọ nwanna nwanne maka na ofu nna eji hụ ndị ofu nna ji bụ ụbara ndị ama na ha si na agbụrụ ahụ pụtazie ụbara ya ka a na-akpọzi ụmụnna mana ọ bụrụ nke nne ji nwanne ka ọ bụ maka na ịmahụ nna mụrụ ha ọ bụgoro na unu niile yiri n'iru oyiyi abụghị ya o nwere ike unu yie onye nwaanyị si na ya mụrụ nwa bụ ya mụrụ nwa maka na nwaanyị mara ka o si wee gaa gụnwa nne ji gị na ya bụ ihe ga-ama asị m ihe m na-ekwu bụ na ọ bụ na unu niile ka e wee iju maatụ ọ bụ n'udu ise ịtọ yiri nna ịbụọ yiri nne mana fa niile a na-akpọ onwe fa nwanne ya bụ na ịmaghọ ihe na-afịọ kịta asị gị paternity test nye mmadụ na-abụọ ọbụla nọ n'ime ụlọ na-eri ofu nri nyefe afọ 3 fa ga-eyi onwe ha oyiyi bụ na gị na mmadụ na-anọ mgbe ọbụla kwa mgbe na-eme ofu ihe unu ga-eyi onye ka o ji abụ oge ụfọdụ ifu di na nwunye fa na-eto na-aka maka na ha na-emekọ a na-anọkọ na-emekọ na-erikọ na-anọkọ na-akpakọ oge ọbụla feyibo nwa mmadụ ọbụla nwere mgbe ọ ji agbanwe ife ọbụla cheru gị n'ilu mgbe ị na-enwe mgbanwe ahụ ka ị ga-adị ka ya a na-akpọ ya energy transformation in the beautification of the body. O nwere ka onwe obodo m ga-ana soro ndị obodo ahụ nye m afọ 5 ndị ka ndị ahụ. Hey, onye nke a na-adịzi ka oyibo o jichiziri obodo oyibo dịzi ka ndị ọcha. Ka ọ na-ịmara na ife a na-akpọ ilu igwe weather na o nwere effect on the skin. Nri a na-eri nwere effect on the body. Ya nyiri abụghị njikọ. Ọ nne mara onye bụ nna mara onye bụ nna. Amaghị m nwanna m onye mma bụghị nwanne m. Ndị nne ji mụ na ha ọ bụrụ ndị nna ji mụ na ha. Ndị nna ji bụ mụ na ha bụ ife mere ji nwe nna ji bụ maka na Igbo family settlement na-enwe extension ya extended family. So ndị ahụ gbasapụziri ịkpọka ha ọnụ ha nwee ịbịakọ ọnụ asịze nọ nna ji ha mana ndị amụrụ n'afọ n'afọ nke nwaanyị ma ndị nne ji ya na ibe ya ebe ọ na Nkanụ na-aza nna ji mana ndị Imo na-aza nne ji na ndị otu ya.
ndị nne ji dị iche na ndị nna ji. Daalụ. Daalụ, anyị na-ekele gị. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwe m unu ọzọ. Anyị abịagwa na nchịkọ isiokwu anyị ji maka ya wepụta n'ụbọchị taata. Onye anyị na-anọ n'ụbọchị taata bụ onye ozizi enyegwa aka wee kọwaa ọtụtụ ife dịgasị iche iche. Ị nwekwara ohere ije na ngalaba onye kwuo uche ya nke ndị oyibo na-akpọ comment section ka ije kwuo uche gị, maka na ndị Igbo si na uche onye adịghị ya njọ. Nyere anyị aka ka ikesie ife onyonyo anụnwa, maka na ndị Igbo si na onye nụ ya karịa ibia. Ekenekwe m unu, chetakwa na ị ka na-ekiri IKOROTV network. Ebe a ka a na-akpa ife ọbụla gbasara omenala Igbo, ife ọbụla gbasara ndị Igbo bụ na IKOROTV network. Aka mbụkwa nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenunachi, mana itomoriwe akụ akpa m nganga, itomoriwe akụ njide ego abụọ nga ego ka ọ dị. IKOROTV network.